ọla na eze nteje abụọ gị onwe bụrụ ebe anyị dịba akwụkwa na-atọ abụ nna ede bụ ezi ibite ikenga nya bụ akwụkwa na-ata ede abịa n'ezi nteje anyị dị akwụkwa na-anọ abụ anyị dị bụ abịa na-anọ na-adị n'ụbọchị enwere aka manatọ abịa n'ezi nteje nwee ndị a na-akpọ mmunebo enwere ugwu na adagbe abịa na mmunebo enwere mmanụ nwa aka manatọ mekiri mmunebo abịa na ugwu na adagbe enwere mmụọ ebi nwa amadiaba ọrịa bụ ụkwụ na anọ nya bụ abịa na anọ na-adị n'ụbọchị abịa na ikenga enwere mgbago nwa adagbe ugwu na adagbe abịa na mmụazụ enwere mmụazụ nwa achala ọrịa bụ ebo na anọ nya bụ abịa na anọ n'azụ n'ụbọchị abịa na ibite nteje enwere agba enwere ọrụkabị nwa amansi nwa aka ma na-atọ ọrịa bụ osite na anọ akwụkwa na anọ na ebo na-atọ nteje nwere abịa na anọ n'azụ n'ụbọchị na mbọsị ọbụla chi botere n'ụbọchị nwere abịa nwunye nteje na-azụ eke nteje na-azụ nkwọ nteje na-azụ oye nteje na-azụ abụ abịa na anọ dị n'ụbọchị nteje na-azụsị ya ibe eji mali nteje na be anyị nwe nteje na-akọ olu ugbo na-akọsi olu ugbo ike olu ugbo ka eji mali nteje na-enyere onwe gị aka nteje mali nwanne na-eme nwanne ibe kasịkwanị nke bụ na nteje na-anabatakwanị ndị ọbịa nteje na-aka abalụ ndị ọbịa na-anabata ndị ọbịa karịa ndị bebe bụ ndị nwe obodo ọ bụrụ ibe nna nna anyị ba ji wee mee nteje na-eje agbalị ụmụnne bụ ọgụ anụmụ mbọsị gbulu enu nteje siri ike odogwu ka nteje na-eke nya ka ji wee bụrụ nteje abụọ ọgụ bụrụ ọgụju nni ọ bụrụ akụkọ mmadụ bụ onye nteje bụ nwoke bụ onye nteje kwesịrị ịdị na-eme ka nnaba si eme n'ọnya ka eji wee mara anyị egwu mara abụọ bụ nteje abụọ ọgụ anyị na-agụ egwu bụ nteje na-agụsi egwu ike na-akpa na-enye ndị Igbo obi aṅụrị nteje baa na mmụ arọ onye aka ya na-adịrị ọcha ọ ya anọ nwuro na nteje abụọ ọgụ ibe ọbụla ị na-eme bụ ibe ọjọọ ị na-eme na ana nteje abụọ ọgụ mala amali na ihe ala asịrọ ana anyị bụ ana mmụ arọ maka gịnị kedu ibe melie anyị bụ obodo aja ana ukwu nteje nwere nnekwu oke aja ana oyi na ọma mbala ọ bụrụ na nteje ka ọ dị nya ka ana anyị ji wee bụrụ ana mmụ arọ ọ bụrụ na ị na-eme ibe ọjọọ na ana anyị bụ nteje ihe esi nteje nyere anyị ebe maka na ana anyị bụ ana mmụ arọ nwa na-ekene chukwu kele nteje na-ekene chukwu kele ọ dị na ana nteje ibe na-emeli nteje ibe na-ekenekwu chukwu kele m ụwa m uwe ili ụwa m uwe saa na onye nteje ka mma abụ nwa na-asị na m laikiri obodo onwe amụrụ m maka na ba na-eme nwanne nwa na-ekwu si onye ọbụla bụ onye nteje ịbụ nwanne gị n'ezi ma ọ nọ n'ụlọ bụ nwanne gị ma na onye a bụ nwanne gị ịbụ nwanne gị nyere nwanne gị aka maka na nteje bụ enyemaka ka eji wee malịba nteje na-azụ onwebe na-azụkwa mba na anụmụ mgbe bulu elu nteje na-akọ olu ugbo a na-ebi ya ana m otite ana aka ya na nkịtị azụsụ ya ji ewee weneta otite ndị ji abụ nteje na-akọ bụ ndị ọ zụrụ lili nne na oyi na ọma mbala anụmụ mgbe bụ enu olu ugbo ka eji mali nteje abịa n'ime olu ugbo nteje na-alụ ebe a na-alụ kesịla ebu ji ebe a na-akpọ awa ji obodo dị iche iche na-abịa nteje bịa na-ebulu ji ma ndị na-esi olu abịa ndị na-esi Igbo abịa
ndị na-esi obodo dị iche iche abịa Nteje bịa na-egburu ji. Nteje bụ obodo a na-abịa esere agbụ ịchọ iso ezigbo agbụ nwaanyị na-ebi n'ụlọ bụ Nteje bụ ịchọ ịbịa sere ezigbo agbụ nwaanyị amaali ka esi eme, nwaanyị tọrụ n'iru nna ya tọọ n'iru nne ya, ịbịaba Nteje bịa sere agbụ. Ịbịa Nteje bịa ise agbụ, bịakwute onye bụ ndị ji Nteje ka ọ kpalị gị ịta ka o si wee dị. Nteje na-abụ onwebe n'anya. Ngwa na-ekene Chukwu kele Nteje, na-ekele nne mụrụ Nteje na nna mụrụ Nteje, wee kwesị na ọ ya adịrị Nteje mma. Alụsị anyị ji wee bili n'obodo anyị bụ Nteje bụ nnekwu alụsị anyị ji wee bili na Nteje. Agwara unu na Nteje bụ obodo aja ana. Anyị nwere nnekwu ọka aja ana ka aja ana ukwu ọma mbala oyi na ọma mbala maali ebe ọ dị bụ n'Eke Igwe Nteje. Anyị nwere Nengo iji tete bụ nnekwu alụsị Nengo chili eze. Anyị nwere Ojukwu Agụ Ibite Nteje, nne nwaanyị si na mmiri, eze nwaanyị si na mmiri, nnekwu alụsị ka ọ bụ. Anyị nwere Adụ n'Olu Ụwa bụ nnekwu alụsị Nteje nwere. Anyị nwere Egbuana, ọ dị na Nteje dị na Amadiaba. Anyị nwere alụsị a na-akpọ Iyi Ọkwa, ọ dị na Agba na Ibite Nteje. Anyị nwere Ana Nteje bụ Ana Nteje, ebe ọ dị bụ na Amụda. Anyị nwere Udo, nwee Udo Ikenga, nwee Udo Mulu, ebe ọ dị bụ na Ana Nteje. Anyị nwere Akpụ Ọkalete, Akpụ Ọkalete dị n'Eke Igwe Nteje, akpụ jikọtali Nteje niile ọnụ. Anyị nwere alụsị a na-akpọ Omelegude, ebe ọ dị bụ na Mmuebi Nteje Abọgụ. Anyị nwere Isi Mmiri bụ nnekwu mmiri a na-akpọ Oyi. Nteje bụ isi Oyi lokal gọọmenti dịka esi ekwu ya n'onu oyibo. Abịa n'ime Oyi abụ nnụ, Nteje bụ isi ya. Nteje dị na ya, Ọkụzụ dị na ya, Mmụnya dị na ya, Ogbunike dị na ya, Nkwele dị na ya. Ọ ka anyị na-wa bụrụ Oyi. Nteje bụrụ isi Oyi bụ hedịkwọta. Ngwa na-ekene ọra na eze ebe ọbụla ị nọ, ị n'obodo oyibo, ị na ebe dị iche iche, wee kwesị na Chineke nna ya na-egozi onye ọbụla, ma ụmụ nwa dị ya na Nteje ma ndị bụ ndị Nteje. Wee kenekwu Oyi na ọma mbala. Nke bụ na o nwere okwu na-abịanị, mana a sị m ka otite chele eke ka okwu abụ n'ụwa abịa na mmezu. Ibe m ji ekwu ibe enwe bụ na mmadụ kwesịrị ịdị na-akpọ okenye nso. Nna anyị ma na-akpala anyị ịta. Ibe nji anọ okenye nso bụ na okenye na-akpali mmụara ịta. Apụta mgbabasị anyị nọla anyị ka okenye kọọla anyị akụkọ ibe meli mgbe gboo. Ibe a na-akpụ ya bụ ịkpa ịta n'ọnụ Igbo. Nteje bụ ebe anyị na-asụ bụ asụsụ anyị bụ Jankọ Nwannene, ọ bịa ebe a bụ ọnụ Igbo. Mana nne ezigbo asụsụ Nteje bụ Jankọ Nwannene. Ọ bụ na Nteje si ite n'ọkụ, anyị a na-asịrọ ka ime ka imeli na ebe anyị na-ekwu bụ ọ bụ na ite eyewo, anyị sị ndị nọ n'ebe a bụ jaanị ka ilie na ibe ọ ka asụsụ Nteje si wee dị. Nteje a na-asịrọ ka ime ka imeli maka na ana Nteje bụ ana mmụarụ. Nteje ji obi iko aṅụ mmiri. Nteje bụ obi iko kaba ji ekeruge mmanya. Anyị a na-ezere akpịlị maka ndị ajọ ibe, ma maka eme eti ibe, ma ọ ka esi eme maka ndị ajọ ibe. Ibe anyị ji eme ụdị abụ bụ na anyị nwere aja ana. Nteje a na-ezere akpịlị. Nteje bụ onye butuwe nri nwanne ya etinye aka. Anyị na-eme ka mmụarụ na Nteje bụ ana mmụarụ. Kedu ibe eji akpụ ya Nteje ana mmụarụ? Ibe eji akpọ Nteje ana mmụarụ bụ na anyị amara ebe ọjọọ. Na ndị na-ewebatala anyị ebe ọjọọ, ịma na ndị abụ nabatala anabata na onye aba bụrụ indigenous of Nteje. Na ezigbo ndị bụ ndị Nteje ka anyị dawa bụrụ Nteje, anyị a na-emere ebe ọjọọ maka na anyị nwere nnekwu ọka aja ana, nwee ana jikọtali Nteje niile ọnụ, nwee nnekwu alụsị anyị ji wee bili. Alụsị ọzọ dị nnekwu na Nteje anyị na-ekwukwa, anyị na-akpọtara aba ibe dịka agadi nwaanyị Amụnebo. Anyị nwere obi dị na be anyị, nnekwu alụsị anyị nwegasịrị bụ obi na-atọ.
ibe a na-akpọ Dianebo anyị nwekwara ya, nwegasị alụsị eji emegasị ibe meni alụsị ndị ọzọ dịgasị iche iche Nteje ji wee bili. Anyị alụsị na-akwanyite Nteje ji elu ude Nteje na-amarọ. Anyị nwere alụsị a na-akpọ Uvo Nteje, ebe ọ dị bụ n'Eke Igwe Nteje. Ndị na-ebu ya bụ ndị a na-akpọ Ilu Atụ. Anyị nwere omenala anyị na-eme na Nteje bifo a wee kpochie wee libe ibe ọbụ a na-akpọ Ọjị Ava. Ndị na-eli ya bụ mmụọ evi n'ama a na-akpọ Ọdọọkwe. Nya ka a ya aga elisi Ọjị Ava awa aka mbọsị a ya alụ mmụọ dịka omenala Nteje si wee dị. Nteje na-agbakwa mgba ebe a na-akpọ ya bụ mgba arọ. Ndị na-agbụ ya bụ obodo a na-akpọ Achara Agụ Nteje. Ndị Igbo bụ Igbo niile na-abịa sị ja na-agba witness. O nwere mgbe enu bụ enu nwanne a na-akpọ Nweke Mgba na Achara Agụ. Ịma na ibe na-eme ndị Igbo bụ na ekesie ike lozo ike ekele, mana anyị nwa bụ mmụ arọ bụ ibe nji ya wee na-ekwu ibe enwe bụ na anyị kwudere okenye na-akpala anyị ịta na-akọrọ anyị akụkọ ka o si wee dị na ndị mere ụdị ebe abụ na adịrọ mma nlozo, maka na okwu ka eji ekwu okwu. Ndị Igbo na-eji inu ekwu okwu. Igbo a na-ekwuru okwu ka Obeke. Nteje abụọ bụ inu kaba ji atụ. Anyị bụ Ọmambala. Inu ka Ọmambala ji ekwu okwu. Ọmambala a na-ekwuru okwu ka Obeke. Nteje na-ekwuru okwu ka Obeke. Nteje ji egwu agba mmadụ okwu. Onye Nteje kọwalị gị ibe wit njakịrị ọ bụ na ịnụrụ ya, Nteje agụvalị gị egwu. Anyị nwere nnekwu ezigbo egwu na-eti egwu bụ nna anyị batịrị egwu amaala amalị, bụ nnekwu lejendi amaala. Ibe dịka Ozi Igbo Obili Igbo bụ onye Nteje bụ nnekwu nna anyị. Eze egwu ka ọ bụ na Nteje abụọ a na-amara ya aka mgbosi bulu gboo. Ndị egwu ndị ọzọ gasịkwa na-etisikwa egwu na Nteje valikweli nne. Onye ọbụla bụ onye Nteje wee yite akpịlị bụrụ egwu anatabi ebili, maka na anyị bụ abụọ. Ibe eji nwali Nteje bụ inwe obi aṅụrị maka na ana Nteje bụ ana mmụ alụ. Ekene m Nteje, ụwa m ụwa ọzọ bụ Nteje ekene m unu. Igbo bụ Igbo, ekwu m na ibe anyị nwa bụ Nteje alakịkwana m obodo nwere nna. Nwa na-asị ewe ọdịnne dị ibe nwanne. Nteje na-atọ m ka mmanụ anwụ. Ibe ọbụla ị na-eme ya, ị na-ekwu n'ụwa gị wili bụ onye Nteje. Ịmakwalị na nke kasị nke o nwere ebe a na-akpọ Mmuru dị n'ime Ọlụkabị ba na-elikwukwa n'Ọjị Ava. Ọjị Ava bụ nna ịbụ ụdị nwa Ọdọọkwe si eli Ọjị Ava na banwa na-eli Ọjị Ava. Denu ba na-ajọkwa ije a na-akpọ Mmụdị Aba. Anyị nwa bụ Mmunebo Igedekwu anị na-aja ịjọ. Nnekwu mmemme anyị na-eme a na-akpọ agụmarọ ka Mmunebo si agụ arọ. Ọ nọ n'ụlọ, ọ nọ n'ezi bụ ịjọ a na-akpọ ịjọ Mmunebo. Mmemme niile Nteje na-eme bụ emume na-enwe obi aṅụrị. O nwere emume Nteje bụ tigbuo ezogbue n'obi aṅụrị ka anyị na-enweli ya. O nwere obodo a na-akpọ Ugwu na Adagbe. Ibe ji mara Ugwu na Adagbe bụ ịgba ada. Ada bụ nnọọ bụ iji wee gụọ agụgụ arọ dịka Ugwu na Adagbe si agụ agụgụ arọ. Ba wee welie wee na-agba ada ka fa welie wee na-abụkọlịta onwebe. Nwa sị na Nteje na-atọfanye ka mmanụ anwụ. Wa na-akpa mmụ Igbo bụ Igbo. Ndị ọra na eze bụrụ onye Igbo. Obodo bụ Nteje Abọgụ. Isi Ọnịcha ịbanye moto kwụsị n'ebe a na-akpọ Nteje Junction. O nwere ebe a na-akpọ Nteje Junction. Ọ kwụsị gị na Nteje Junction, isi Enugu wee na-agbadata, isi anya kwụsị gị n'ebe na Nteje Junction. Nteje Abọgụ asị m unu ka anyị na-emeni ibe abụ eji wee mali Nteje. Ndị Mbana bụ ndị bịara abịa bi na be anyị bụ tenantị anyị akụzinela anyị nke ba na-eme. Anyị ya na-akụzili ibe ka anyị si eme ba na-amụta, maka na Nteje na-eme nwanne. Nwa sị na m kenele olu n'Igbo ebe ọbụla ị nọ wa na-eme ibe na-ekili m. Nwa na-asị na Chukwu nna bụ ọdịnala ndị Ishia ya na-egozi gị, na-egozi anyị niile bụ Nteje Abọgụ. Gozie Igbo bụ Igbo, gozie oyi na Ọmambala site n'aba Chukwu
na ndị enu na ndị ana 5. Ọra na eze ụmụ Igbo bụ Igbo, nteje abụọ ọgụ anyị nwa na-echi echichi dịka esi eme n'omenala. Ọ bụ na amụọ nwoke a na-aba nwa n'ụlọ, ụmụnna mụrụ nwa abụ anya aba na obi ka a na-abịa ya dịka omenala nteje si dị, bụ na amụọ nwa aba anya n'ụlọ. Ndị oyibo na-akpụ ya ije eme nwa baptizim. Ịba nwa n'ụlọ bụ ebe a na-akpụ ya bụ egwu ya aba n'Igbo. Ebe a na-eje agụ nwa aba bụ n'obi abụ bụ nnekwu obi ụmụnne abụ ji wee bili. Nwa abụ nnu wee tonyite, o wee gbaa arọ 8, nya bụ 8 years n'ọnụ oyibo. Ejee n'ama dịka esi eme n'omenala, kpuenye ana ka ọ mali mmụọ. O kpusie ana, omenala ọzọkwa anyị atachikwa ya bụ ịsa mmụọ, igbu amanwụrụ. Ọ bụrụ na ndị bebe etinyitekwuru aka, etinye ya echichi a na-akpọ ememe ọba, nya bụ okpu ọzọ, ekpuru okpu ọzọ wee kpurie n'isi. Ọ bụ na nwa abụ wee togide wee tolue ebe a na-etolu ebe, o jee mee omenala a na-akpọ amanwụrụ. O mesie amanwụrụ, o mee ebe a na-akpọ ọdụ a na-akpọ obodo okike. Ochisi ọdụ okike, o nwekwuru nnekwu echichi ọzọ a na-echi ya ga-echisie ya. And onye ọbụla echiri echichi abụ bụ nya akalichali na nteje. Mana ibe echichi abụ jiri ekwe ochichi bụ na o nwere onye kalichalini na onye ọbụla mere gịnị bụ ovu. Mana mgbe abụ mgbe enu bụ enu na mmadụ na-akalichakwane. Ibe bụ na mmadụ na-akalichakwane bụ akụ kalịa. Ibe a na-akpọ echichi abụ bụ ide nteje na-echi ideli. Ị na-etu nteje abụọ, onye bụ nteje bụ echichi echiri nteje bụ echichi echiri nteje abụọ ọgụ bụ echichi echiri ebu ide. Na ị na-etu nteje abụ ọzọ ya na abụ ọzọ echiri nteje bụ ide, nya bụ nteje abụọ ọgụ ide. Na ọ bụ na ịtụsie nteje ava ma ga-etirie ide, ịma na ịkara ochisi. Na onye ọbụla bụ onye nteje ọwa bụ na ịkalichali ma si echiro gị ide, ịma na ịkarọkarịcha. Onye ọbụla ịbụlụ a na-echi ide na nteje bụ nya ka a na-akpọ ọchịlị ọzụwa. Na ọchịlị nteje ọ na-azụ na aya ama ibe onye abụ meli nteje echie nye ide 2. Onye chiri ide 1 mgbe aba na-echi ide bụ onye a na-akpọ Fronki, bụ nna Fronki a na-akpọ ide. O chiri ide 1 o mee na nteje ka mgbe abụ, maka na mgbe abụ nnụ bụ na ịma na ụwa nwe bụrụ bụ ego na-achị. Ihe enyegasịrị ndị mmadụ aka nyegasịa. Onye a na-agba gị ibe si n'obodo a na-akpọ Mmanụnwa, si n'ime Mmanụnwa dị na mmụọ Osuwa, nya bụ ibe chiri ide 1 ka mgbe o chiri ya mgbe abụ. Mgbe a na-asị mmụ nteje na-eme na mma na onye ọbụla ịbụrụ na-eme mma na-enyere obodo aka na obodo na-abụ ya na imete nke eji wee chi gị ide na nteje niile ya ezu n'ikpo wee chie unu ide. Ana nteje bụ ana mmụ arụ, ana nteje amaka, ekenekwa m unu. O nwere ibe gbasara agụ na dibịa. Dibịa na-ama ama. Onye dibịa nwale dịka kọlụ na Chukwu na-enyebe mmadụ ọkpụkpọ oku, bịa ka ijeli m ozi inwe. Chukwu kpọrọ gị oku, bịa ka ijeli m ozi inwe. Ọ dịkwa ụdị ọkpụkpọ oku nke ọzọkwa dịka ndị oyibo na-akpọ. Asị gị na o nwere ibe pụta n'obodo, ndị obodo asị gị mgba ngị pụta. Ndị oyibo na-akpọ ya politiks. Mana nke kpọrọ m oku bụ Chukwu bụ ibe kpọrọ m oku ọdịnala bụ ndị ichie dịka Arobinagụ na-amaba mmadụ ụwa ama mụ na nwatakịrị. Adị m 6 years wee mebe ibe mkpọrọgwụ na mkpala akwụkwọ. Nna m umeli dibịa. Nna mụtalị nna m umeli dibịa. Nna mụtalị nna nna m umeli dibịa. Ibe ji mara agbụrụ anyị bụ dibịa. Dịka m kwuru na mbụ, anyị bụ Owolo Ọka, olu na-atụ ube na mmiri, bụ onye gbe ngwe ọbara ọra. Ikwu nne m bụ nne eyi Mmụelu dị n'ime Akwete. Mma m mụtalị m bụ onye mmụọ Ogbedike. Mụ bụ nwa di ya na mmụọ Ogbedike. Ndị ikwu nne m na-emekwa ibe siri ike, achọbakwa ike odogwu ejebekwa Ogbedike. Ibe ji mali mmụọ ogbe
bụ ibe ike kaba na-eme. Ọmụ ogbo ikwu nne m bụba na-eti odogwu na oyi na ọma mbala n'Igbo niile amaala amalị. A sị na ime ka nna gị ime ka nne gị, mmadụ eme ka ndị be nna ya ba ime ka ndị ikwu nne gị. Mgbe a na-achọ ka m gwa unu onye ọbụla ịbụ onye Igbo na ibe eji mala Igbo bụ ikwu eziokwu na ịgbalị nwanne ya ọgụ na Igbo na-agbalị nwanne bụ ọgụ. Ajọ ibe a na-emerụ n'iru onye Igbo, ajọ ibe na-ata anya alụ n'iru onye Igbo, na onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịdị na-ekwu eziokwu. Mụnwa na onwe m bụ Chukwudị Nwoke Igbo Egbuna m, popular known as King of Satan, eze ekwensu na nteje abụọ. Echiri m ọzọ ka esi echi, chizuo onye echizua, ọ bụrụ iji wee mebe okwu. Ụdị nwa m na-eme bụ dibịa ọdịnala ka m na-eme. Ana m emere ọcha asị gbute, ọcha asị gbute, na ibe eji mara agbụrụ anyị bụ ọdịnala na eziokwu. Wee were okwu wee na-agwa ndị Igbo generally, ibe ọbụla ị na-eme kaba arụ mara agbụrụ isi n'ime ya, na ịmara agbụrụ gị, mara ikwu nne gị, mara agbụrụ ikwu nne nne gị, ikwu nne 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 gị, mara agbụrụ be nna gị, ikwu nne nna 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 gị, kaba arụ mara ya. Na ọ na-enyere mmadụ aka, maka na mmadụ ime ọbala ya ibe ọjọọ bụ agbụrụ ya ibe ọjọọ, ọ na-adịrọ mma. Onye na-ama agbụrụ na-anata iru ọma ma ọ jee mba, maka na mba ọbụla ijele ịchọba agbụrụ gị, na agbụrụ gị abụ ka ị eje jụwa ndị dị ụdị nwa kedu ka o si dị. Ndị oyibo tụrụ n'elu si na onye njenje na-aka onye isi awa ama ibe. Ndị oyibo kwuru okwu sị a travel is a part of education, na onye na-eje eje n'ọdụ ka agụmakwụkwọ, na onye ọbụla na-ejepụ ejepụ na-ama ife dịka onye na-eje n'ụlọ akwụkwọ amụta ife. Na ibe mmụta dị na njepụ, mmadụ ịnọ n'ụlọ telentaniti na ọ dịrọ mma. Wee were oyele a wee na-agwa mmụ Igbo bụ Igbo si unu na unu n'onu m okwu m nwe kwuru were na emele ive, na ọ na-adị mma nwa nwoke n'obodo onye abụji echi echichi ndị nna ya ba na-echi. Nteje bụ nteje abụọ bụ mma akọrọ unu ka nteje ebe n'one nteje dị, na ọ ya bụ ife m na-ekwu.